Manamara me guago, no could see from Ibabu someone, dear make a jumba on make a nenunu. Can I get a zinu again, my edging naka and get a zinu again, no, Simma, my nepo yo. Ibonine as in Kayana, that's not an Ibo, Komale Gemma, Manadela Hisu, Tatabum, what Ibonine as a campo Cotalani Homa. Ise that was 5 season was says me ke ai neje wopite mgbedo ọma oge akụkọ ifo bụ akụkọ ana anyị ka ọ bụ akụkọ ifo bụ akụkọ ihe mere na mgbe gboo ọ bụ mgbe ezi ka dị n'ụkwụkwa ọ bụ ihe mere n'obodo ụmụ anụmanụ ọ bụ ihe mere n'obodo anyị bụ ndị mmadụ ịmago ihe ndị a mere oge ụwa ka bụ ụwa Chukwu oge njọ na-adịbeghị n'elu ụwa akụkọ ifo so n'otu ife ndị gboo na-eji enye onwe fa obi aṅụrị ọ bụ ife na-eji wee na-akụzi ihe dị iche iche ọtụmadụ n'ebe ụmụaka nọ akụkọ ifo abụrụ sọ akụkọ ka ọ bụ n'ihi na ọ bụ ụfọdụ na-abụ ụzọ esi azụ ụmụaka kụzie ife dị iche iche oke ihe mmụta na-aga adịkwa n'ime ya akụkọ anyị nke tata abụrụkwa sọsọ akụkọ maka na akụkọ anyị nke tata bụ akụkọ ka ọ bụ ma bụrụkwa okwu mgbado ume wee nye Igbo niile ọtụmadị n'oge a anyị nọ n'ime ya nye a bụ na-echefukwana n'onye na n'onu ya bụ Nwadonwa. Mgbede ọma o were akọ ngakọrọ unu ịta m gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ anyị ma afịa a na-akpọ awọ ọkpụrụ m awọ ndị silo Igbo kpọrọ ya frog. N'oge mbụ n'obodo ụmụ anụmanụ ka eze ụmụ anụmanụ bụ enyi oge a bụ enyi na-achị enyi kpọrọ ụmụ anụmanụ niile oku si ka ha bịa na ha nwere nzukọ enyi mara ọkwa si na onweghịkwa anụ achọrọ ka achọ n'ime ya bụ nzukọ na anụ niile ga-abịa ma ndị bi n'elu ma ndị na-efe efe ma ndị bi na mmiri ma ndị bi n'ọhịa onye ọbụla ga-abịa za anya bụ oku. Awọ kwadokwere wee jebe ịza anya bụ oku. Oge awọ ha na-aga ịza anya bụ oku ha pụtara n'ụzọ o nwere ebe ha lụrụ ha amaghị na onunu dị ebe a awọ na-abụ ndị bụ ụzọ wee dakpunye n'ime onunu a oge ha dakpunyere ihe menụ awọ ndị nke ọzọ nọ n'elu menyere anya n'ime onunu a wee fụ na onunu a miri emi na ọ dị ajọ omimi ha wee si awọ ndị nke ọzọ na ha dịzikwa ka nne nwụrụ anwụ na onweghịkwa ụzọ ha ga-esi wee pụtakwa n'ala ọzọ na ha nọrụzikwa ebe a ka ha jee zaa oku igwe ha kpọrọ ha mana ụmụ awọ ndị a egeghị ntị ihe awọ ndị nke ọzọ na-ekwu ha nwabara ike ha wunibe elu ka ha malụ ka ha ga-esi wee wụpụta mana o kweghị ha wugide oge ha na-awụ ụmụ awọ ndị nke ọzọ gwara ha kedu ihe unu na-enyere onwe unu nsogbu ọnụ na-anaghị afụ na onunu a dị nnukwute omimi ọ bụ unu na-anaghị afụ ya anyị nwa anụ n'elu na-afụ na onunu a dị omimi o nwere ka unu ga-esi wepụta na ọnwụkwala ebe a unu anwazi n'ihe unu na-anwa unu dịzi ka ndị nwụrụ anwụ you are good as dead. Mana awọ ndị a egeghị ha ntị ụmụ awọ na-aba ha na-awụ ka ha na-awụ ka awọ ndị nke ọzọ nọkwa na-akụda ha ume si ha wụzina oge emegidere otu awọ n'ime ha gekwere ntị wee sị na ọ dịkwa ka ihe a ụmụnne ya na-ekwukwa bụ eziokwu na onunu a dị omimi na onwero ka ha ga-esi wee pụta na ha enweghịzi olileanya wee gwa onye awọ nke ọzọ nwanne ya na ha dịzikwa ka ndị nwụrụ anwụ ka ha kwụsịzie ka ha nwụọ maka na onweghị ihe ha ga-eme mana awọ nke ọzọ egeghị ya ntị
ozigbo otu awọ kwụsịrị ihe a wee daa wee nwụọ. Awọ nke ọzọ ka na-awọ ọ wụgidere ihe a, ndị nke ọzọ na-akụji ya, kwụsị ihe ị na-awọ, agwara gị na ịdịzi ka onye nwụrụ anwụ, awụzi na ọfachie ntị na-awọ ka ha wee na-ekwu na-ekwu ihe ndị a, wee were umie niile wee wụọ wee wụpụta. Oge ọ wụpụtara awọ ndị nke ọzọ na-enyekwa anya n'ime onunu a, fụkwa onunu a dị omimi, ha wee jụba ya okene ka o si wee si nwụọ n'ime ebe a wee wụpụta. Awọ a wee gwa ha n'oge a ha na-ekwu ihe ndị a ha na-ekwu na o chekwa ma aka ka ha na-akụrụ ya, n'ọnya mere o ji wee jisi ike wee na-awụ na ọ da-anụkwa ihe a ha na-agwa ya nya awụzina na ihe ntị ya na ihe ọ na-anụ na ntị ya bụ nya jisi ike n'ọnya mere o ji wee mee gịnị wee wụba wee wụpụta. Ịfụchakpi wọ akụkọ a ka ihe ịmụtara na ya. Akụkọ a kọwakwara onwe ya, ọ bụ akụkọ ụlọ okwu ndụmọdụ. N'oge anyị nọ n'ime ya, ọtụtụ ndị mmadụ na-agazi ha gbagide mbọ, gbagide ọsọ ụwa, ha agaghịzi enwe olileanya. Ị na-anụzi na news ya na-ekwu onye nke akwụ ọnọdụ, onye nke akwụ ọnọdụ. Ị negidezie nsogbu ụwa anya, ijilizie aka gị gụpụzie onwe gị si mba na ọ ka mma ka ị nwụrụ, mba ọ kara mma ka ị nwụrụ. Ọ bụrụ ndị sụrụ oyibo ọ sị gị one more push, ma bụ ike gị, ike agwụna gị, nke ọbụla ị na-eme ọ dị gị ka ị na-enye na ọ nara aga, jisi ike mebie ya, nwee olileanya na ị ga-eme ya ka emepụta ife. Igbo niile, ọ bụrụ na o nwere ihe mụtara akụkọ a, mee ka anyị mara na comment section. Ọ ya adịkwa oge ọzọ ọ ga-eji wepụtara mgbede ọma oge akụkọ. Igbo bụ Igbo, ọ ka bụkwa nwunye nwaanyị Mbaze Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Asị m Igbo niile udo dịrị unu, ka emesịa. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.